gbashibe ike isoro ya n'ịgọ ka njọ ma gị welu didi ọ dị mma o nwelu ndị nchọrọ ikwu maka fatata ọ na-eje n'obodo ozi ọ na-alụrụ obodo ọrụ ọ na-enyere obodo aka akwụkwọ nsọ kpọlụfa o before gospel writers ndị ọgaranya onye ụbịam adịghị azụ ma ọkachi faji ngozi chukwu nyelụfa na-agọzi onye ọbụla fụrụ n'ezi mgbịlịgba odu odogwu abụrụ ọga ife anyị na-eme na ọbanyego ọgazi ekigo aka Chineke nọ n'ọrụ nwa ndụmndụ gbaghe abịa m ọzọ egwu ka mbụ n'isi ozi ọma ka mbụ agagharị ịma na ọ na-agba akụpe mkpa n'elu ụwa ya ekwukwe mgbe ikoro ji aha akpụkpe nnukwu ihe mere n'ama ọ bụ sọ nwata nne ya na-adịbe egoji ife afịa na afụ ka nne na-abata okwebe oyoyo ndị bụ ibu na-abata ndị nnukwu ego na-abata ife bụ na ị na-eme n'ụwa dojido okpukpe asị m gị jide okpukpe chie ike ime nke bụ ma ọ dabara bekwasa ya ọzọ ofu ụbọchị ọ gakwa abanye you know that I start speak to you right now o nwere ọtụtụ mmadụ ka na-awọ ndị fe m na-eme ka na-ajụ gịnị ka nke a chọrọ ime ife a pasife abụọ igbo ma abịa n'azụ a na-ekwutọsi si n'ọrọbishi kabineti ụnọfugonu ndị obi akpọ ụnọfugonu ndị mara n'iru ụnọfugonu ndị ekwensu ji na-agba m mgba ife ọsọlụfakube n'iru ka na-eje ofu ife na-asọ m nsọ bụ na ịmara ife ị na-eme ndị bara uru n'obodo ga-apụta akwado gị ọ bụla afịa ka ị na-azụ ozuchi afịa gị ike ọlụ ka ị na-alụ asị m gị lụsi ọlụ gị ike itinye egwu ọ dabara kikwasa ya ọzọ ofu ụbọchị ọ gakwa abanye dịka nke anyị si na-abata ata oseto ọbanyego ọgazi ekigo aka Chineke nọ n'ọrụ o nwere otu ụbọchị ọ gbajulu wee dọlụ m wee jụba Chineke ka m ga-esi mee mmemme a ndị inye aka ya ka m na-achọ dị nesin m fụrụ ụla wee bulu m ebe m na-alalụ ụla ndị anya na eluigwe wee meghee lada wee si n'enu otuo naanị ndị mozi bi n'igwe gbadị ọtụtụ fagbada agbago kwafa agbada ofu n'ime fa wee bido na-agbalụ m egwu amatipu m aka m wee jido ya n'ụkwụ ọsị m gịnị na-eme m si ya dịda na m ekene I will never let you go unless you bless me ọsị m weta akwụkwọ ozigbo eweta m akwụkwọ ọsị m ngwa m denye n'akwụkwọ maka na afa niile ya chọrọ inye m bụ ndị nnukwu ego okokoko ndị nnukwu ego Chief Chris Ọfọdịle ndị nnukwu ego oke nwawa n'Ọbichi ndị nnukwu ego ụgwọ akwụkwọ nri ndị nnukwu ego ọdawalụ ini ego ndị nnukwu ego ọga ndị ọga mmadụ ịgba ndị nnukwu ego Chief Izundụ Okeke Eze ọdịna mgbe Eliakụ ndị nnukwu ego ikuku ọma nke mbụ dị ndị nnukwu ego afa gị edosọrọ ego emeza ya na-ekene ọsị m ife ọbụla na-eme n'ụwa m jide ọfọ n'aka ọsị m tinyekwa onye nke a m ga-agbafa ya Chief Larry Okafọ Babandụ na Ụmụnachi ndị nnukwu ego Ugo Kwesịlị ndị nnukwu ego ọ nọ n'igbe akụ ndị nnukwu ego ọsị m onye ọbụla Chukwu nọ n'elu n'ụwa na-adịghị agba ya mgba ọsọ mgbada bunugwu nọ Chineke si ntibe ego Chief Oscar Ọhazulike ọkwụlụ ọkalịsịa ndị nnukwu ego akpa afọlụ n'anya n'ihi ala odisapiazienu mgbe moleba sele ndị niile Chukwu ji agọzi egwu m asị m oya dị ịlụnụ mma
na-agba egwu m asị m oyi adịla ụnụ mma ebunu n'azụ afịa asị m oyi adịla ụnụ mma ebunu n'alụ ọlụ onye nwe m gọzielu m ụnụ ebunu na chọ dị ijele asị m oyi adịla ụnụ mma ebunu na mụ nwa amen asị m oyi adịla ụnụ mma ekeleza ya ala mana o ụbọchị ọzọ na anyị ji afụ ose